Zuma ọkụ bụrụ ụzọ Ogbuefi ofu onye na mmeri Ambassador of Goodwill, founder and president Infinite Foundation Incorporated USA, Infinite Sport Academy. Kelini waka no lezu monyoma, shinya lezu monyoma liso. Eze manyo, adidene ni afunumu, adanyo gidene sobi. Omani chamanyo ni afu, lole Zuma, lolo gesa. Achalugo no mani sobi, okobulu zo no mani afu. Akene melu mwe. Chief Doctor Innocent Ifediasochukwu, CEO Innocent Motors, Innocent Group of Company, onye Chukwu debere nsọ ofu onye na-alụ anya ụgbọala n'Afrịka niile, ofu onye ụwa ji mara Afrịka. Nnewi nwere mmadụ, Anambra nwere mmadụ, ana Igbo niile nwere mmadụ, Nigeria nwere mmadụ. Sir Frankie Ikejiofo Nero, gentleman, ya ezigbo lọrịa Dr. Nkechi Ikejiofo Ọjụgo nwanyị adị afụgo kwadanu n'ezianụ nero nke mụ gentleman n'isobe ayaraba sebe iyele Chukwu na-edu onye ọbụla. Ka ndị ezi a na-esi n'ifite gị n'ụlọzia, ka ndị ege na-esi ezi odoguzie n'ụlọ, nwanne mmadụ n'ọsọ bilizie n'ụlọ. Onye ka anyị na-ekwuzi maka ya? Chief Jimmy Asiegwu, okpuru ọha gwanụ ndị Igbo, onye ọma na-ezi n'ifite, akụrụ ụlọ nke izizi na-ezi n'ifite, board chairman Igbo Cultural Association California. Okpuru ọha na mbụ, okpuru ọha onye ọma n'isobiri n'ụlọ, okpuru ọha onye ọma n'enyi afọ, akụrụ ozi ụlọ ma alụzi onye karịa n'ụlọ, akụye ọ na-akụye elugo n'ụlọ nwanne m, akụrụ ụlọ nwanne mmadụ n'isobiri, ya na ezigbo n'ọrịa Holly Asiegwu Osodieme. Ka anyị jezie n'Imo steeti Okinolozia.
mba n'Igbo niile n'ugwu mba Imo steeti onye ezi okenye na-ekwuzi maka ya. Honorable Chief Uche Nwosu ugwu mba Imo steeti niile, Chief of Staff Imo, Chief Idi Ihanasho Okwenyere mba wan n'ọrụ, Chairman Seed Security Service Incorporated, Los Angeles. Onukwonya ya dịrị mma. Chief Sir Ben Amadi Akuri n'obi wan n'ọrụ, Chairman Oru Town United Incorporated, USA. Kelezi maka White House onoma. White House on in your phone. Our first lady, our first lady. Lady Barbara Amadi, President and the founder, Umwada Kachawa. Umwadula one, Nusontia, Ugo Samba, Noru. Our first lady, Odogu. White House, oh White House, oh no man. Enene we mwanya kuwa. Woke nene mwanya kuwa. Makande na nubo mwanya waya no lelelele. Our first lady, oh no man, no. Adide no ni afu. Adogidi wanjo, adogidi no ni afu no. Onyezi ka ine kusi mabia. Chief Mrs. Amaka Anajemba Odibeze Ikemba ndi ogidi, CEO Godas Ventures. Acheluga nyoma nini afu. Adidi nyoma. Adadi orama o, adadi orama. Adadi orama. High Chief Emmanuel Onoshe Moye Udokwabi of Abubu Desiano Odogwabi Odogwabi Onyo Masoji Mele not to Desiano. Then Odogwabi Odoma. Yades Bozalia Mrs. Josephine Nkemu Moye Akoshimiri North Local Government Delta State Musejeje. Chief Ikem Nnorum Okuroka Omena Mayo one number no. Omena Mayo ni adio. Omena Mayo Okuroka Okalia. Okuluka si anwane muni sobele. Okuluka mama. Okuluka madu nine. Mane madu sini wono denyo. Yane zibololia. Ngozi norum. Osodieme. President Mba no Daughters of Southern California. President Adugo Woman Cultural Association of Southern California. Dezi Osodieme Walecha Wanyi Achalugo nini afu. Adugo Wanyi Adugo women nunu yafu nunu. Mwabalu Kinesianu
of Igboland. Yeah. Obambimo. Magadia of North. Founder, Pre-Adult Affairs Organization. Chairman, Sanji Group of Company. Yezi wada debano. His Royal Highness, Eze Dr. Cletus Ikechukwu, Ilo Mwanya. Obi Afobinu, CON, Chairman, Imo State and Southeast Council of Traditional Rulers. Igwe Mwabale Kenekwa. Dr. Martin Mwankwo, HOD, History and International Study, Imo State University, our prof, Ayekene. Majesty, Prince AZK Adekoya, 2, Prince Shadek, CEO, Shadek Network International Incorporated, Royal Fashion, Shadek, and Shadek Lawsuits, Loan. His Excellency Atiku Abubakar, Turaki of Adamawa, former Vice President of Nigeria, Ankadedesa, Prince Obasi, Yeze Iyimoka, of Abreva Kingdom in Los Angeles, California. His Excellency, His Highness, Dr. Sanusi Lamido, Emir of Kano, Ranka Dede, former governor of Imo State,
achalugo nwanyị ọma onye na-amaghị ọma anyị onye na-amaghị ọma anyị onye ọma achalugo nwanyị chalugo n'osubili ife Hollywood onye ọma ugegbe chukwu nini afụnụnụ ugegbe dị afọ ụzọ ugegbe nwanyị ọma ife Hollywood onye na-amaghị ọma anyị Honorable Chief Ambrose Onakalamba Ikemba Udoku Sapon Ojekwe Aposu Chief Herring Sifru Hesie All because one gives no You'll be in your banner when your mama is so feeling your Bama His Royal Highness Igwe Chris